ka ọganiru wee jichie Maazị Nnamdi Kanu. Ọ bụ Victor Ume na-ekwu nke a. Victor Ume bụ onye rụburu ọrụ dịka onye isi oche otu ndọrọndọrọ APGA ma bụrụkwazi onye ji ọkọlọtọ Labour Party wee na-azọ ọkwa ije ụlọ nzukọ omeiwu ugbu a. Ọ na-ekwu na enweghịkwa ihe mere na ọchịchị etiti ga-eji wee gaa n'iru wee jichie Maazị Nnamdi Kanu. Ịbanyezie n'akwụkwọ akọ nke Daily Post ị ga-agụtazi ya nke ọma. Dịka m na-achọ ịpụ akụkọ wee na-adabata n'ikem n'akwụkwọ akọ nke Daily Post, nke a wee sị, tell Buhari government to release Nnamdi Kanu, lawyer Ejimako tells Nigerians, international community. Jeno gwakwa Buhari ka ọ tọhapụ Maazị Nnamdi Kanu. Ọ bụ onye na-ekpechitere Maazị Nnamdi Kanu ọnụ ya bụ Ejimako na-agwa ndị Naijiria nakwazi otu mba ụwa wee na-agwa ha na ekwesịghị nnọọ ka atọhapụ ya bụ nwa amadi ugbu a. Why we arrested Ebonyi LP senatorial candidate Linus Okorie, please. Ihe mere na anyị jiri nwụchie onye ji ọkọlọtọ Labour Party wee na-azọ ọkwa na steeti Ebonyi bụ Linus Okorie. Ụlọọrụ ndị uwe ojii na-ekwu nke a. Dịka akụkọ anyị nwetara na mgbe ihe a na-ekwu na ụlọọrụ ndị uwe ojii anwụchiela Linus Okorie onye ji ọkọlọtọ Labour Party wee na-azọ ọkwa ije ụlọ nzukọ Senate. Gbara ojebe ka mara ihe mere eji wee nwụchie ya bụ nwa amadi. A real reason we called off 8 months strike. ASUU. Ihe mere na anyị jiri wee kagbue abụbụ ọrụ ọnwa asatọ anyị. Ọ bụ otu jikọtara ndị nkụzi mahadum mbụ ASUU na-eme ka amata nke a. Ọ bụrụzie na ije n'akwụkwọ akọ nke Daily Post ị ga-agụta ya nke ọma ihe mere ASUU jiri wee kagbue abụbụ ọrụ ọnwa asatọ ha. Apụrụ m n'akwụkwọ akọ ahụ dịka m banyere na nke Vanguard ugbu a. Akụkọ nke mbụ na mbụ m fụrụ n'akwụkwọ akọ nke Vanguard bụ nke si, OHAJI EGBEMA, OGUTA flood menace. Imo government distribute relief materials, funds to flood victim. Dịka ide mmiri na-aga n'iru wee na-akpa mkpamkpa n'ụfọdụ steeti Imo ka a na-ekwuzi na ọchịchị steeti ahụ agago n'iru ịgbatara ndị ahụ mkpamkpa ide mmiri na-enye nsogbu ọsọ enyemaka. O nyere ha ego, nyekwazịa ha ngwongwo ite aka n'obe na OHAJI EGBEMA tinyekwaziara OGUTA. Ọ dị mma. A breaking, former House of Rep member kidnapped in Ebonyi. Ọ ga-abụ nke a ngọpụtara ugbu a ka a na-ekwu na onye rụburu ọrụ dịka onye omeiwu n'ụlọ nzukọ nnọchiteanya n'Ebonyi steeti ka a na-ekwu na atọrọ ya atọrọ. Otu a ka akwụkwọ akọ nke Vanguard si wee fụtịa. Ọ bụrụ na ngụpụtacha nke ugbu a apụọ m n'akwụkwọ akọ nke Vanguard nke a wee sị, I can prostrate before Buhari for Nnamdi Kanu to be released, says Igbo leader. Aga m egburu Buhari ikpere n'ana ma ya bụrụ na ọ tọhapụrụ Maazị Nnamdi Kanu, ka otu onye okenye ala Igbo kwuru. Akụkọ kọrọ na aka chịbụrụ steeti Anambra bụ Chukwuemeka Eze-Ife ekwugo na ọ dị njikere igbu ikpere na-abụ n'ala n'iru Buhari ma ya bụrụ na ọ tọhapụrụ Maazị Nnamdi Kanu. Ọ dị mma otu a ka o siri wee kwuo ya. Chukwuemeka Eze-Ife aka chịbụrụ steeti Anambra wee kwuo na ọ dị njikere ije gbuo ikpere na-abụ n'ala n'iru Buhari ma ya bụrụ na ọ tọhapụrụ Maazị Nnamdi Kanu. Otu a ka nsụwafịa n'akwụkwọ akọ nke Vanguard. Akwụkwọ
n'akwụkwọ nke Guardian adehepụla ugbu a Nigeria's hunger level serious ranks 103 out of 121 countries. Nke wee na-ekwu na ọnọdụ agụụ na ọ bụkwa eziokwu o buru ibu na ala Nigeria dịka abịa na mba ndị dị 121 na Nigeria na-agba ndị nke 103 dịka obodo agụụ kacha wee na-anyụcha ndị mmadụ anya. Nke a na-egosi na agụụ dị n'ala Nigeria hoha. Abia PDP urges LG to obey judgment on KANU endorses verdict. Ọ dị mma, anyị agụọla nke ọtụtụ oge. Dịka m na-aga n'iru n'akwụkwọ akụkọ nke Guardian, Ogun Police arrest 11 cultists. Nke a wee na-ekwu na ụlọ ọrụ ndị uwe ojii n'Ogun steeti na ha anwụchigo mmadụ 11 ndị nke a na-ekwu na ha so na otu nzuzo. Akụkọ nke ọzọ dabatara ebe a n'akwụkwọ akụkọ nke Guardian bụ nke si NDLEA raids FCT 12 states nabs a pregnant woman 27 others for illicit drugs. Ụlọ ọrụ na-agba mgba megide ịṅụ nakwazi ịtụ mgbọrọgwụ ike National Drug Law Enforcement Agency ka a na-ekwu na ha etinyego isi na isi obodo ala Nigeria bụ Abuja nakwazi steeti 12 dịka a na-ekwu na ha kpara otu nwaanyị dị ime aka ugbu a dịka a na-ebu ya ebubo na ọ na-atụ mgbere ọgwụ ike afụrụ ọgwụ ike n'aka ya, dịka a na-ekwukwazi na mmadụ 27 ka aka kpara ugbu a tinyekwazira nwaanyị dị ime dịka afụtara ọgwụ ike n'aka ha. Ọ dị egwu ma bụrụ otu ka m ga-esi wee gbadogoro ya n'akwụkwọ akụkọ nke Guardian. Echeta na ọ bụ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM redio mụ na gị n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Anyị nọ n'iru akwụkwọ Facebook, ji ebe ahụ ị ga-ahụ mmiri na iru binyere anyị aka ịhụnanya tụtụ ụtụ nke gị tụsa ozi a ka o wee na-ejezu mba ụwa dum. Anyị nọkwazi na YouTube Social Omega 101.7 FM. Akụkọ nke a wee dabatazie n'akwụkwọ akụkọ nke Punch ugbu a. Gunmen kill 2, injure 3 in Kogi Church. A na-ekwu na ndị ọpa egbe bara n'ime ụlọ ụka nke dị na steeti Kogi gbue mmadụ 2 ma merụkwazịa ọtụtụ ndị mmadụ mmadụ 3 ahụ na Kogi steeti ka nke a na-eme. Ọ dị egwu. Dịka anyị na-agbada, gunmen kidnap Labour Party Ebonyi senatorial candidate. A na-ekwu na ndị ọpa egbe atọrọla onye ji ọkọlọtọ Labour Party wee na-azọ ọkwa na Ebonyi steeti ma bụrụkwa ije ụlọ nzukọ Senate. Ihedioha disown trending voice note 6th probe. Kama ewere ya ọzọ, Ihedioha disowns trending voice 6th probe. Wee na-ekwu na Ihedioha akachiburu steeti Imo wee na-agọ okwu na aka ya nyegara ozi nke ejiri olu ya nnọọ wee na-eze na ọwara dị iche iche wee na-ekwu biko si nyocha ya bụ onu enyocha na ọbụkwa onu ya.
ya bụ ọnụ ka a na-ekwu na ọ na-ekwu okwu ọjọọ megide minista na-ahụ maka ikpe nkwụmọtọ bụ Abubakar Malami. Dịka a na-ekwu na olu ahụ bụ olu ihe dị ọha, mana ihe dị ọha apụtala nnọọ wee na-ekwu na ya bụ onu abụghịkwa olu ya o. Asị nyochakwa enyocha na-enwekwa mgbe o ji wee kwuo okwu megide minista na-ahụ maka ikpe nkwụmọtọ bụ Abubakar Malami. Mbetie ka anyị ga-ama ya kpọ na nke tata. Nke a dabatara n'akwụkwọ akụkọ nke Premium Times. Imo government insists ihe dị ọha made viral phone call threatens to release more evidence. Dịka ihe dị ọha na-agụ okwu na aka ya n'akwụkwọ akụkọ nke anyị gụpụrụ gị ugbu a, Premium Times wee bụrụ nke a wee dabatazịa ka ọ dị. Wee na-ekwu na steeti Imo, ọchịchị steeti Imo na-ekwu hoha na okwu ahụ a na-ekwu na ihe dị ọha kwuru na o kwuru ya n'eziokwu o. Ebe ọ nọrọ nnọọ wee na-eyi egwu. Dịka ọchịchị steeti Imo na-ekwu na ọ bụrụ na asị ha kwue na ha ga-eweta ihe ngosi nke na-egosi na ọ bụ ihe dị ọha kwuru ya bụ okwu n'eziokwu. We've met yearnings of Nigerians, Buhari. We've met yearnings of Nigerians, Buhari. Anyị emezupụtago ihe ndị niile ụmụ afọ Naijiria na-ayọ anyị. Ọ bụ Buhari na-ekwu nke a. Amara m ihe mere onye isi ala ji ekwu nke a ugbu a. Anyị emezuola ọkpụrụkpụ ihe ndị anyị si na anyị ga-emezuru ụmụ afọ Naijiria. Ọ dị mma ịbanyezi n'akwụkwọ akụkọ nke Premium Times, ị ga-agụtazi ya nke ọma. Also, Nigerian universities announce resumption dates. Ndị nkụzi mahadum dịka ha kagbugoro abụba ọrụ ha ekwugo hoha ụbọchị ụmụ akwụkwọ ga-amalitezi akwụkwọ na mahadum ala anyị dị iche iche. Ịbanyezie n'akwụkwọ akụkọ nke Premium Times, ị ga-agụtazi ya nke ọma. Ya bụ na ụmụ akwụkwọ onye ọbụla kwadobezie nke ọma. Onye ọma gere ntị ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Otu a ka a ga-esi wee gbadogodi ya n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị nke tata. Aga m ejebezi nnọọ ka mgbe epe igwe okwu a ka ịbata wee tụta otu nke gị, mana ọ ga-abụ ma ị naracha m ozi a nke bụ ahụ etemasị enye na nkwụ n'oge ihe mere ma. Chetakwa na okwu dị kpụrụkpụrụ edekwa kpụrụkpụrụ wee kwuo ya ịbata. Ekwutala mmadụ akajụla onye ọbụla. Biko ekwukwala onye dara ibi wee chọọ ka itebezi afọ kwa okwu dịka onye azụrụ azụ. Jee n'iru ọkwa Facebook, ị ga-afụ anyị iru na iru. Binyere anyị aka efu na anya, tụsara anyị ozi a ka ọ wee na-eje jeru ebe o kwesịrị ka ọ na-ejeru. 08151017777. Ndewo. Aha gị na-ebe isi akpọ. Gaa n'iru.
Adema, Yagazerge, Dalo, Maka Isunyana and Tata 0815-1017-777, Mobile 0907-112-1017. Dewo. Wanitonuge. Ganiro. Abo kama ubuduru gị nna m warazirite ozi ndị ike ha ka nke gị adabatala ndewo onitonu gị Ganiru nnọpụ Agazerage 005101777 maọbụ 0907-112-1017 gaa n'iru na-atụsa ozi a ndewo aha gị na-ebisa agbọ gaa n'iru Enugu steeti mmetụ aka ga-eche n'iru akwụkwọ Facebook na nke YouTube ka anyị mara ndị na-esonyere anyị na-atụsa ozi a ka o wee na-eru ebe o kwesịrị iru oke nọ Agaze onye ọ na-ekene ize ekene tata ekene osikwa n'obi biko 08151017777 maọbụ 0907-112-1017 ndewo no aha gị na-ebisa agbọ no pastor no amanake banyeze n'iru Facebook anyị dị na-esonyere anyị Boniface Ejikeze ọ dị mma isitere Taiwan ọ dị mma isi na ịbụ Taiwan ya gaziri gị isiri Ọnịcha wee na-afụ ihe anyị na-eme ọ dị mma ya gaziri gị Jabless Anthony isiri ọlụ ị na-ekene maka ọlụ ọma anyị na-arụrụ gị
iwe na-akpọ oku ka ọchịchị etiti Naijiria ka ọ tọhapụ Maazị Nnamdi Kanu. Ya gaziere gị, ozi ka na-adabata. William Uche, ya gazie. Chimaobi Samuel, adịm ya gaziere, isitere Ọka wee na-ekiri anyị esi ihe anyị na-eme na ọ dị gị mma. Daalụ Chimaobi, anyị na-afụ gị iru na iru, mma mma. Kendo Odogwu, ọ dị mma. Iwe na-akpọ oku ka atọhapụ gị Maazị Nnamdi Kanu. Chinwike Anọzie, ise ihe ọma onye nke m, izitere mbọsị n'ihi ala. Ị na-ekene ụlọ ọrụ Omega, ekene ka mbụ wee bịa na nkata ya gazie. Aha gị na-ebe isi akpọ? Nọ. Ọ dị mma, ọ dabirila. Onwe ozi dabatara ugbu a n'iru akwụkwọ YouTube ka m na ugbu a, maka ndị na-esonyere anyị nke ọma, ndị ezigbo mmadụ. Dennis Mark, ibinyere anyị aka ịfụnanya, ya gaziere gị, esi na ịfụrụ ihe anyị na-eme n'anya. Daalụ Dennis Mark. Egwu Steven, ezigbo mmadụ, ịnọ n'iru akwụkwọ YouTube ebe a ugbu a wee na-ene anyị anya, tụtara anyị ozi a wee si biko ka ha tọhapụ Maazị Nnamdi Kanu, na nke a ga-enye aka ịtụ na ewechatara udo tara ọchịchị na ana Igbo. Anyị na-arịọ ọchịchị etiti ka o mee ihe o kwesịrị ime. Ọ dị mma, ya gaziere gị. Ọ n'iru akwụkwọ YouTube ka nka si wee dabata. Daalụnụ ndị anọ na YouTube. Agwara m unu jebe na YouTube a na ọ dị oke mkpa. E nwere nkata ya na-akpa ebe a mgbe ya aka. Ndewo. Aha gị na-ebe isi agbọ? Aha gị na-ebe isi agbọ? Gaa n'iru. Onye anyị chọrọ ịgwa anyị afọ gị, anya na-eme ihe ụmụazị ebe ahụ. Blessed Rich Kid, isitere Eziawa Ọsụ na steeti Imo. Buhari tọhapụ Maazị Nnamdi Kanu, otu a ka isi wee dee ya ebe nso taa wee kọpụta ya. Evaristus Ugonna, ọchịchị etiti Naijiria, ya nọkwa ihe ahụ ụlọ ikpe kwuru ka tọhapụ Maazị Nnamdi Kanu. Ọ dị mma, ya gazie. Chimaobi Samuel sitere Ọka wee na-adọnyere anyị okwu mma mma. Chidera Blessing, isi ma ihe ọma Maazị ozi ọzọ achọpụkwala ozi ahụ. Isitere Ọhụkabịa na Nọfọja, ọchịchị etiti Naijiria tọhapụ Maazị Nnamdi Kanu, isi na ịhụrụ Omega n'anya nke ukwuu. Ọ dị mma, ịhụrụ gị n'anya. Onye nke ezi ma ihe ọma Chibuike haziri m, aha gị Edwin Nnedo. Ị na-ekwu okwu maka ihe dị ọha na ụzọ dị mma, na ị na-asị na aka mmadụ na-abụọ a adịghị ọcha. Amara m ka isi wee mara nke ahụ. Ọ dị mma, ya gaziere gị, amakwa m ihe mere iji wee kwu nke a. Ọ gị nwakwuru. Onye ọzọ n'ebe a bụ Chize Iloduba Chidebere, isitere Ezinifite Agụata. Buhari tọhapụrụ gị Maazị Nnamdi Kanu. Prince Dangos, esi na isere ọlụ. Buhari nkwa ọ kwere ụmụafọ Naijiria, iwe na-ajụ ajụjụ maọbụ n'oke ngala ọnụ ihe juru oke ngala ọnụ ihe ngwongwo dị n'ala Naijiria na ihe dị iche iche n'ala anyị bụ Naijiria. Ị na-asị na ọ dịkwa egwu na ịghọtara ebe o si apụta. Diamond dị ike, isitere ọlụ wee na-ezibatara anyị ozi a. Ọchịchị etiti Naijiria tọhapụrụ gị Maazị Nnamdi Kanu ka ha rube isi na ntụziaka ahụ e nyere. Otu a ka isi wee dị ya, sikwazi otu a wee gọbata ya. Nwa okike gịnị ka Chukwu Daniel, isitere Eziawa Ọsụ na steeti Imo. Ọchịchị etiti Naijiria tọhapụ Maazị Nnamdi Kanu. Iwe na-asị gịnị mere aka ji wee jide ya n'ụlọ ọrụ nche DSS. Iwe na-asị na ha ji ngalaba ikpe nkwụmọtọ ala Naijiria, ya bụ judiciary, wee na-egwu egwuregwu na-etikwazi epele. Ọ dị egwu. Anyị ga-akpa ya bụ isiokwu tata. Ọ dị ka ịma na onye ka anyị akpa tata n'oge ọnọdụ nleba anya. Ndewo, onye ka anyị kwudoro? Ndewo. Aha dịkwa gị? Gbanụ
obi ajụkwana goye ọkwa m onye nwe ihe ọma agba ya n'azụ jidekwa obi gị aka jide obi gị aka ihe ọma ikpeazụ ihe ọma ikpeazụ gaa n'iru Ezinna Benedict sitere akpụ wee na-ezibata ozi nke gị iwe na-asị na njigide ọchịchị etiti Naijiria jigidere Maazị Nnamdi Kanu bụ ihe ngosipụta na gọọmenti enweghị nsọpụrụ nyegara ọnọdụ iwu nke Naijiria. Ọ dị mma ya gazie Munachiso Okorie iwe na-asị ọchịchị etiti Naijiria ka atọ apụrụ gị Maazị Nnamdi Kanu agha Ifeanyị ị na-ekwukwazi ka ọchịchị etiti Naijiria ka atọ apụrụ gị Maazị Nnamdi Kanu rube isi na iwu ahụ ụlọ ikpe nyere. Willie Nwosu nke gị dọbatara ugbu a iwe na-asị Buhari onye isi ala anyị ka ọ tọhapụrụ gị Maazị Nnamdi Kanu maka na ya bụ nwoke abụrụgo onye nwere onwe ya ugbu a isitere abụọ ite Owerri Echon Kingdom. Reverend Paul Ọnụkọgụ Reverend otukwala o m Reverend nke ọzọ akwa nazikwa m anụ ya isitere ọmụma wee na-asị ekedịrị steeti Imo ị na-atụrụ ha mma maka ịgbatara ndị ahụ ọnọdụ ide mmiri na-enye nsogbu ọsọ enyemaka. Ya gaziere gị Reverend Ọnụkọgụ. Chukwu bụ aha gị tụkwara ogo Liberty Kingsley Atiku ga-arịọrịrị ndị Igbo ọ ga-arịọrịrị mgbaghara maka okwu ahụ o kwuru ikpe mara eziokwu n'ụtụ. Ya gaziere gị onye nke anyị sitere Kebbi steeti wee na-esonyere anyị Ụkpaka na Inyi. Ọ dị mma anyị na-ekele gị Ụkpaka na Inyi isitere Kebbi steeti wee na-esonyere anyị tụsa ozi a nke ọma ka ọ wee na-adazi na Kebbi nke ọma mgbe ka anyị ga-apịachata na nkịtata. Luke Chinaza Chinwendu anyị nwetara ozi gị daalụ. Obiọma onye bụ na isitere Ụmụnze. Ya gaziere gị Eke Michael daalụ nwanne mmadụ ị na-esonyere anyị nke ọma. Stanley Oluchukwu Agụata Kọpa ezigbo mmadụ. Ya gaziere gị Kenechi Okoye. Ya gaziere gị Ifeanyị Ejimkonye isitere Egbema obi akpụ daalụ nna anyị nwetara ozi nke gị. Adachike Ifeọma Chibuikem Udenze Livinus Akụnesi obi ike. Ya gazie Ugoha Ikechukwu anyị nwetara ozi gị. Matthew Anamba isitere Nọfịa. Ya gazie Anayobo anyị nwetara ozi gị nna. Onyeka Chijioke Mgbidi ka isitere. Ya gaziere unu ndị azụ nwetara ozi anyị bụrụ okwu ekwentị anyị apụ. Ndewo nna mụ na gị egedegwu m gaa n'iru. Ọ dị mma ya gazie Buhari ọ ga-aza ajụjụ a onye isi ala anyị onye ga-aza ajụjụ ndị a niile tụsa ozi a ka ọ na-ejeru ebe o kwesịrị na-ejeru. Jeff6 anyị nwetara ozi gị daalụ. Fortune Victor Mamawo Godwin Chidubem. Ya gaziere gị ndị ọzọ ndị binyere anyị aka Ịfụnanya Gift Ọnụnụ Akụ Mamawo Emmanuel aka ji ọnụ ozi karịrị akarị. Izọgụ Samson Viv Mara n'Ọfịja onye ụlọ elu daalụ onye nke anyị sitere Ogbunka. Blessed Rich Kid. Ya gaziere gị ndị ezigbo mmadụ. Everestus Ugonna Mamawo ndị nọ na YouTube agwa m na YouTube a na ọ dị oke mkpa maka na ezu ụka ahụ eri udere anyị ga-atụtụ ngịga na mpaghara YouTube a. Egwu Steven daalụ anyị nwetara ozi gị. Kelechi Calvin Mamawo Uche Chukwu Francisca. Ya gaziere gị isi na ifuru ihe niile ụlọ mgbasa ozi Omega na-eme n'anya. Ya gaziere ụnụ otu ka anyị ga-esi wee pịachịnata na nke tata. Biko dododondoriko akwụkwọ na ozi ndị a niile agụpụtara na nke tata na ntinye otu ndị a niile na-ekwanụ ebe ụlọ mgbasa ozi Omega kwụ maka ya
Echiche na ntụnye otu ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umoju, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a.